in order. First Sunday of September every year is a marked day for Umunri Welfare Association South Africa to stand holding Igbo cultural heritage on for the next generation. We have some designations on the tables for different organizations and meetings that were officially invited today. We are recognizing all dignitaries, the ones who know your names, the ones who don't know your names, we will keep you informed. State meetings, Anambra, Amen, Enugu, Evo. Our direct cousins, Anocha, Anabodu, and Anyoma, we are officially consolidating the cultural heritage today. All protocols observed. Because I can talk like government, I need the highway of activities. I would like us to invite Reverend Father Orams to lead us in a prayer. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Our help in the name of the Lord. The Lord be with you. Heavenly Father, we invite you into our gathering today. We ask for your good blessing upon all who have prepared for this occasion, and for all of us here today, and those who are yet to come. For everything that we are going to do, Father, we commit it into your loving care and into your hand. Bless our intention, and bless our tradition, which lay in our vision, according to your way. May everything we are going to do today be to the greater glory of your name and salvation of souls. We pray through Christ our Lord. In the name of the Father, the Son, and the Holy Spirit. Father, Reverend Father Orams, I accept the Honorable Igbo State. I am recognized to national law. Anyway, they will I assume law. So look at the time. Because they are no one ever Nine award in my best year. Man, I know what's that. Oh, my God, is where water. They talk is where no men are no women. Thank you.
Umunri Welfare Association when I came Oracle Egypt. Now, Umunri Welfare Association 2013. I do a hand over. We're putting people. Now, since no news opportunity. Konya wani mtabu hapa. Yebila bulu no. Now for Jesus Christ boy why. Bokata. Odeli boy kene boy. Chief Emmanuel Force. Honorable Chairman, South Africa, Chief, also Peter Chukura. Obonye kazi Chukwu. Ọgbanarizjie n'ọzọ nọ. Onye bukwa chia ụzọ anaba nọ. Ife na-asọghị. Ọ bụ azịa na-asọzi onye ọzọ nọ. Ma n'afọ egwu a na-etizi nọ. Honorable Chair, already the National Government, Maraniga Niru, Ewan always head of a line. I got line, Oga Masia, I go to the always goodbye, Evan. And the big opportunity. Makudi ọzọ Chukwu na-eme onye dolu nsọ Fada Oranus bịara ịgbara anyị ụkọ n'etiti mmemme omenala na ịkpọpụ Chineke na ọ bịa nwere oche dịka Umunri si wee kwuo n'ịga n'ihu na omenala anyị ga na-eweta ife ya n'eze anyị bụ Jesus Christ. Igbo Igbo kacha Umunri zụta
n'oge uhuruchi ya. Ihe obi ji na-atọ m ụtọ abụrụ maka na ụlọ ọgbakọ a nọ n'ọnụ ma ọ bụ na anyị niile nọ na obodo a bụ South Africa zuru ezu ebe a ma ọ bụ na ọ bụ ndị kasị nwesị ego nọ ebe a ma ọ bụ atụmatụ eji na ya wee kwado. Ndị be anyị na-ekwu okwu sị na anyị na-adịghị ọnụ ọgbọ ụfụfụ. Ọ bụrụ na oche a na-eke alụ ka eji wee jiri aka na-abụ wee buru ya kama na ọ bụ maka ihe na ya n'ime. Ọkwa nwanne m nwoke ma onye kasịkwa obi n'etiti anyị niile mana Chineke ewepụtaghị ya. Otu o si were agbakọ m na Chineke onye na-erie gụnyere ya bụ ọkụ ama mgbe ka onye bụ ya. Ofu ihe ọ gara edecha anya n'aka anyị bụ inye nkwado. Atụmatụ anyị jikọrọ ọnụ nyefee ya n'aka ọ gụpụtakwa ya anyị nabata ya n'obi ọma. Ọ ya bụ na ọ na-eme ọfụma. Ọnọdụ anyị nọ taa nwere anyị ihe dị ka awa 6 na 7 tupu anyị erute Cape Town. O tere ezigbo aka n'ebe anyị mana anyị jikọ obi ọnụ anyị ga-awụkwa n'ofu ụmụ Igbo ahụ anyị bụ. So iji were ekele na-ayọkwazi amara Chukwu n'isi gị na n'isi anyị niile anyị ji wee kweta na mma abịa ije a bịakwanụ wee fụ